Holy Week ka ihe a bidoro, and onye ọbụla nọ ebe a ma onye mbụ unu ebezina na Holy Week na na-ege ntị ọfụma, chọọ ngwa ogologo. Na Holy Week ka o mere, ee, Good Friday, very very remarkable day n'ala Igbo na ndị Christian niile. So unu afụgo m, o nwere ahụ m ebe mere m mere m since Friday ana m ekwu okwu ruo kịta. Unu ọbụrụ ihe mere na bụ na onye ọbụla na-eku ume bụ mmadụ, ahụ ya n'ahịa. Malaria yara m, nje ụlọ ọgwụ, ha mee ya baptism. Ee, mana ofu ihe m na-achọ ngwa unu ndị nọ ebe a kịta, ee, amaghọ ndị bịa na-agwọ m, dibịa kacha agwọ ọgwụ ya nakọta ya. Ee, na Friday ahụ ka ihe ahịọrọ enyi onye nwe anyị n'anyasị ya. Saturday egwu bụ onye ọbụla, onye ọbụla ọdụ mbọsị ụka osi n'ọnwụ bilite, ebe ọbụla dịta ajụ. O nwere onye ọzọ nụrụ ihe ọbụla after mbọsị ụka ọzọ? Ekele ka a na-enye. Ee, unu nenezie anya, unu ahụ from Saturday to mbọsị ụka ihe dibịa gwọkọtara wee tụte m n'ọnwụ. Amagha m ya. Ee? Asị ha na ọ bụ ọzọ ihe kwuru ka e kwuru, ọnụ kwuru mụ emego, ọnụ kwuru nje emego. Gịnị? Onye ọbụla nwere aṅụrị. Jesus Christ. Onye nwe anyị emeriela. Etu esi si n'ọkụ mmụọ, ee, etu esi si n'eluigwe tupu ekwensu n'ọkụ mmụọ, Hey. ọmachi ya nwụsị n'eluigwe n'ọkụ mmụọ pụta, eti ya n'ọkụ mmụọ. Ndị kwuru nke e kwuru, ndị mere nke eme, ha na chi ha. Biko, ana m ayọ unu, biko, eji m Chineke ayọ onye ọbụla, onye eje n'ọbụ ọ bụrụ Ọgwụ. Ekpere unu ga-ekpere m bụ Chukwu mee ka ndị echetara na-asụ na asụ ha ka m na-agakwara onwe m one si aga. Gbam. Carry on now. Nna m nnọọ o.